Nwanne m mara amara na ihe ị na-etinye n'ọnụ gị amatazi a lot. Eburukwe m bịa ka m gwakwa gị eziokwu fama nkwegwa gị. Mara amara that ife ọbụla ị na-eli n'ọnụ gị matters a lot in your life. Ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị. Majority of things na-eme m na gị na-aba affect na-egbu ndị mmadụ na-aba anyị na-eme anyị nyanya na oke nsekasị bụ ife anyị na-eri n'ọnụ. 70 to 80% ife na-disturb mụ na gị na-abụ today ife anyị ri n'ọnụ. Ma ife nji ekwu okwu a ịnọ chekigolo olden days awụrụ one ka ndị mụrụ mụ na gị na-abụ na-anọ before ha echukwu inu before fa alapụ ụwa. Some na-anọ 100 years, 80 years, 120, 130, mana today onye jisi ike na 50.